Bịa gbaa ọgwụ gị, bịa gbaa ọgwụ gị. Bịa gbaa ọgwụ gị. Left, right, left, right, left, right. Anyị jiri ike amata ịga left, right. Attention. Ngwa, ma asị gị attention gị na-emekwa. Ngwa, move. Na-aga, na-aga, na-aga. Ya bụ exercise imechaa ya ahụ ga-agba jarịjarị. Bow, turn. Move o, ngwa. Left, right, aka na aka ekwe. Left, right, aka na aka ekwe. Na-abịa, na-abịa, na-abịa. Gbaga m n'azụ. Emechaa ga-elebara ọ n'anya. Ngwa. Anya na ikpe ọ recommended. Ei, ekwe ekwe kọgazi n'obi ihe ga ekwe chọọchị. Kakpo, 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 nwe ndị ọrụ ụlọ n'ime bụ. Ekwulu, ekwulu. Oya, breathe in, kukpu ume, out. Breathe in, out. E nwere ọgwụ m ga-enye gị. Ị ga-anya ahụ ya for 2 weeks.